This video is for the educational purpose. Ọ bụrụ na ị bụ nwanyị, you have not experienced an orgasm, ọ na ịbụ nwoke, ihe iji amụ nwa ezughị ezu, iru elu ụlọ ọgwụ asị gị na ihe iji amụ nwa ezughị ezu, maọbụ na ọ dị mmiri mmiri, maọbụ na ọ dịrọ rich, ọ dịrọkwanụ fertile, na ihe unu ga-emegasịrị m. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatago n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa ife. Nwanne m, gee ntị, jee chọbara m this fruit a na-akpọ snot apple, snot apple, and also jee chọbara m gịnị? Clove. Ị nwere ike ịkpọ ya gorontura, gorontura or snot apple. Ọ bụrụ na ị wetara m ihe ndị a, then ị wetara m efere nwere okwuchi ụdị unu na-afụ, itikọrọ ya n'okwuchi efere ege, n'ime efere, itikọrọ ya n'ime efere ege. Then ime gịnị? Ị adịara ya clove, ụdị unu fụ clove, ị adịara ya clove. Ị nwere ike itinye 30 pieces of clove or 21 pieces, depend the way you want it. Then ọ bụrụ na ị adịara ya ihe ndị a, ime gịnị? Ị gbanyere ya warm water, warm water. Ọ bụrụ na ị gbanyere ya warm water ụdị ụnụ na-afụ ya, then ikwuchielu nye, you cover it ka o sokuere m for 6 hours. 6 hours ka ọ ga-anọrọ m. Then iwepụtara nye, itinye ya n'ite, siere nye. Ihe nji wee sị gị ka ọ nọ 6 hours, ka o nwee ike isokwu ọfụma. Then ọ bụrụ na isiere nye, ị ga-afụ ka mmiri ya ga-adị, ọ ga na-eme gịnị? Ana anọ. Then kedu ka ị ga-esi wee na-eyuzu ya dịka nwaanyị? Ọ na-adị mma na ọ bụrụ na ị nọchaa na nsọ, ọ bụrụ na ị chọrọ ịbanye na ovulate, then ime gịnị? Ị na-eyuzu ụmụ ya bụ ihe. Ọ bụrụ na ị chọrọ ka ị mụta nwa, mekwara m search, ọ ga-adị easy. If you want to get pregnant, do it. Ọ bụrụ na ị naghị afụwa nsọ gị, mere m ihe. Then n'aka nke nwoke, mere m ihe m gwara gị, siere nye, na-aṅụrụ m mmiri ya. Ọ bụgodi nọọ 5 ml, then na-aṅụ ya morning and evening. Mechite m ihe anya na nni ga-asọgasịrị m. Reduce high intake of carbohydrate food and sugary fruit or drink. Mkpụrụ osisi ka ị ga na-atachitere m anya ọfụma. Increase your fruit and your vegetable intake. So ị ga-afụ na before one month interval, ị ga-abịa na my comment, bịa gwa m ihe efu. Ị ga-afụ na ọ bụrụ na ije ụlọ ọgwụ, asị na odegwu gị na ihe iji amụ nwa zuru ezu. Nwanne m, kedu ihe ị ga-emere m? Ihe ọma ị ga-emere m bụ na ọ bụrụ na ife ozi a, biko kaba arụ tụsaa ya ka ụmụnna anyị si na ya wee mee gịnị? Mụta mkpa ọ dị na ihe ga-enyere ndụ ha aka. There is a power in nature. I am still remain Maazị UC. Shebiri m na-agba nke abụọ ka m demonstrate ya gị the practical way ka eji were eme ya bụ ihe. Ụmụnne m ndị Igbo, ndewonu.